ama m Igbo in the 60s where middle up in 1959 1960 61 62 from the because when no nobody back Nton na-eme Igbo Union dị ike na-egori ndị mmadụ na ndị Afrịka n'anya at least for zeveze a na ọtụtụ mmadụ fụrụ Igbo n'anya mgbe ahụ maka na ebe dị nwale Igbo ma agba aka ọrụ na ọrụ ọma na na-echu uchu a na-ịkpatakwu ego debie ọkpakpata ya risa oluzie mgbe ife mesịrị Igbo wee gbanwee oge n'egwu ndị Igbo nna-afụ n'oge kịta adazụkọ nnapa mụta ọ bụ na ọ bụrụ na some of ndị na-eme ibe ahụ ndị ahụ nwere Igbo bifo ibe ahụ na-elu wee mee n'aka sị na adịkwa shọp ma adịkwa fụshọ nọ nnapa tụrụ imebe ọ bụla sikwu obodo ahụ so n'ife anyị na-ajụ m ife mmele ekwesịrị ka aba anụ nọta ebite mmee kedu wee detụrụ enyi na wee cheke ya and ọ ga-abọsị nta a ga-achụ ya na ole enwere ife na-akwadobe ga-akọrọ ndị be anyị ma anọkọsịa maka ụdị ibe ahụ ka n'ibe na-ahịa anyị erika mana ọfụ ife mana obi na-eme ịkọla akụkọ anụ maka nkọbịala ọfụ maka asị na ọkọbịala ọfụ na-eji ofe okwu wee na-akwụrụ mana ịkọwasị gị mana isi na enwere ihe megide enwere ife idebekere na gịnị na-agba ịchọrọ iwepụta na ikwulu okwu a ka nwa dịbịa ya bụ ife na oge na-adịghị adịghị ewepụta ya ka iwe megide iwe gosi ndị be anyị agbakwa m na ndị be anyị dị na nkwadobe ka fa megide ka fa anụghị oge ewepụta ya bụ ife ndị ewe ekele onye isi alụrụ nne otu ife ọzọ m chọrọ ịjụgo tutu anyị ekpokọ maka na asị na ife a na-achụrụ agwa bụ isi na anụ adịrị bụ na ndị na-achị echi ọchịchị n'obodo a na nzukọ dị iche iche nwere ihe ọtụtụ dị iche iche ha kwesịrị ịmarụ tutu ha ewepụta onwe ha maka ọchịchị. Ị nwere ike inye kene obele ma ọ bụ ntakịrị enyemaka maka ndị otu na-achị echi ọchịchị na etufa nwere ike isi wee họpụta onye bụ onye isi n'otu ahụ? ya na ejigola aghụghọ wee na-achọ ịchụkwakwa ajụ ahụ n'otu maka na ebe na-aya ndị Igbo unu jụ dị n'ime ajụjụ anyị jụrụ ebe na-aya ndị Igbo na fancha bụ isi onye ọbụla ego isi ka ọ nwere ego kwa afọ isi agụ ogo mkpọ ogozie mkpọ na-ejezi ka ọga so ebe na-aya ndị Igbo mmadụ fancha bụ isi nwere onye nwere onye wetiti mana ọtụtụ n'ime ebe abịago ebe a emekene nọ mana mgbe m bịara ọfụ nosịa mmiri onnuba mma aba otu onye na-achọ igolo na-eje ego ọkụkụ si agwolo na ọkụkụ ọkụkụ si cheke fụsị akara aka mụrụ onye mfụ n'uche m na ọ ghọtara ife echi Igbo nye a na-enwego m ole dị iche iche gara aga wee gwaba ife nche na onye onye ga-achị obodo si ka ọ malụ ka o mee ofu ife bụ na ebe abụọ nakọta mmetụta ụlọ ọ bụ isi na ịlọ n'ụlọ ebe na-achị ndị Igbo ma anyị ndị echi ndị Igbo Igbo dị ka isi akwụ chọrọ ka igbu onye ga-akwado akwado onye butere ụkpa ije ka ibele aka wee bụrụ isi akwụ mere oge ezigbo ala so onye achọrọ ichi Igbo a ga-ahụ nọ ije ọkpa ya na ga-ahụ n'ebe o jegoro ebe ọ chịkwa ogbu onye a ga-enwegodo ife ọ chọrọ emere Igbo ọ ga-enye aka magodo ife na-ahịa Igbo ọ ga-achọkọ dedezie and onwere ife dịka ndị a ga-abịa ka abịachie ka ọgụgụ ọchịchị ịchịbachị ghara ịgụba agụụ godi maka na ọ bụ na agụụ mmadụ ịbịa nyere mmadụ aka gụrụ mmadụ ibi nyere ya aka oche na ibi ndidi ife nwere ike ogbo ya aka kwatuo oyi ọ dị ka mmadụ na-alarụ ụra nke kpatebe isi abịa ka o jee n'ama abụ ka esi ọ binye ọbala mba maka na ọ bụ na ya ife na-abịa onye ji aka binye si biko nwoke keke n'ebe unu na-eme ebe dota
we say, oh, you can love them. So, I do the world my name people or father who can be on a gravel can when you got you. Or what do you go for what is good not even but I got tired in an hour teaching. I'm not teaching the Makia, Cavasso, nothing there. The New Year was a Shaka. This is what she boggage. Only bomb there for the Campbell. No low proof, not a low man. So, even a man with a man. So, look also good Dozie Nwanna. That's only once now can get a Yakachia. I go. Fracture up. Then do I change when I don't even down. So, I never even there. Ndị bọba na-ege ntụ na ngwere ife onye isi bụ okwuchebe ya bụ okwu mụ na onwe mbụ vaachụ ozi maka obodo wee na-asị ka m jụkwa ya ụfọ ọjụjụ maka na ajụ a m chọrọ ịjụ ya nọ ife ga-eme gị n'ife ga-enyere ndị Igbo aka onye isi biko n'ife m chọrọ ịjụ gị maka na ịkwụsịgo okwu otu idugo ndị Igbo ọnụ kwụcha ife niile Igbo maka ndị Igbo na-enwere ife anyị nwa na nwa anyị chọrọ ime ife afọ anyị chọrọ ime ka anyị kwupụta Igbo maka na asị na gị na onye nsị na-akpụrụ Igbo ụzọ biko enwere ndụmọdụ nwere ike inye anyị nwa na anyị nwa chọrọ ibupụta Igbo n'obodo a ka a na-asụ Igbo na redio ma na TV biko anyị na-ayọ gị ayọ maka na ndụmọdụ anụnwa anyị chọrọ ka inye ya ka onye Igbo ndị ọzọ soro wepụta ka ha menwe ha sịkwa n'ime ya wee na-emekwa na-ebupụtakwa ndị Igbo ebe ọbụla ha nọ maka na ọ bụrụ asị anyị nwa ya eme ya ndị ọzọ ga-ezokwa nwere ihe anyị nwa na-eme sorokwa wee na-eme biko ka inye anyị ka ndị ọzọ soro wee bụrụ nwanne m nwoke ana m ekele na echiche e nwere maka idezi Igbo maka ịsụ Igbo maka ụmụ anyị ịsụ Igbo na ebe a ka a nọ na-ebe ebe ụmụ anyị adasụ Igbo mana ife mfu karịsịa ndị bụ na onye kwa chọọ kụziri ndị mmadụ Igbo ka ha dị mma n'anya ọ ga-abụ ezigbo mmadụ ndị mmadụ ewee ngomi nwuo onye wee sụọ ya bụ Igbo mana otu esi ga-eme ka mee ka ụmụ anyị wee mụta Igbo bụ nnukwu ọnụ a ga-ejere ihe nzukọ iche maka esi ga-eme ya mana anyị mgbabụ ndị bụ okenye na mmanya bụ Igbo kwesịrị na-asụ ya onye Igbo na onye Igbo ibi ya nọkọ sịsụ aka n'Igbo anụ ndị Igbo ka aka na-arụ ka sụọ na ndị kịta asịrị anyị isi afọ mmanya asụ n'Igbo ebe na nke nweta emebi ihe ahụ eziokwu onye isi ọ nwere ife anyị na-akwadobe ga-abụ emesịa a ga-emekwa ka ịmata maka bụ Igbo Heritage UK ọ bụ otu na-agbakọ na-asị ka egopụta Community Resource Center n'obodo a bụ ebe ọ ga-abụ anọdụ enwee na-amụ ya bụ Igbo a ga-enwe ebe a ga-ekwupụta oriri nwa ụlọ ọṅụṅụ nwee ife dị iche iche a na-eme na ya bụ ụmụ mana ọ bụ na Igbo niile ga-enwe ike isi n'ebe a bụ ebe nke anyị etu ndị Juu na ndị Somalia si nwesị ụlọ nketa mana anyị sikwa n'ọnọdụ a wee na-akwado ya na-akwadosi ike mana ọ bụ ife ọ ga-abụ mbọsị ọzọ eme ka ịmarụ ebe ejedebe maka projekti a iji anyị si ka anyị kenee ego etu isi wee wepụta ohere wee kweta ka anyị na ụlọ ya n'ụbọchị nketa anyị wee na-asị gị Chineke gọzie ego mmaji bụrụ mmaji ndị na-ege ntị ụnụ anụ gị a ọ bụ His Excellency Ambassador Dozie Nwanna ka anyị na ya nọ n'ụbọchị nketa taa anyị ga-anarụzi ezumike ọ bụrụ na anyị chigata Theodora na mụnwa ga-ebidokwa na ndị na-atụ egwu n'Igbo daalụ ndewo